Ogwe Community TV na-ewetara gị ka ọ dị n'ụbọchị nke taa. Anyị ka nọ na ebe nwanne anyị nwoke na-eme ọfala ikpeazụ ụbọchị tata. Ọ na Udi Ancient Kingdom ebe a na-eme last ọfala Igwe Ogakwu. Ndị Igede Obinagu bụ ihe na-perform kịta. Final one, please. Final one. Pick a young man on the field. Please, I had to everybody at this field. Offala kaina, but please, I had that one. Because Monday mini skirt, Monday long skirt. Please, out of the field. Final.
I'm up with Community TV. You know, we're telling you called the number sing guitar live and direct. Oh, Igede, Obinagu. Hey! Oh, how are if I get you there, oh, how are onye na-eri ego a anyị na-ekene ndị Igede ihe kwuba na-eme Thank you, Your Excellency, our governor. I was tuned to say our president. Only God knows who will be the next president. Your Excellency, the spirit is in Muyandi Mado. You are here for this very battle of honor. And we are here to
witness what is happening. But I'm the one who will get after. Kill even a member. Spirit to ask him one day, mother. Thank you, my Lord. Thank you. In the mother, you cannot cover the heaven. Come on, Fabian. Book appointment for time. Some other time. Thank you, Excellency. Your Excellency, for me to welcome into this very arena. Member representing this very local government and the Ogakwu and the National Assembly. Thank you, Excellency. Let me recognize Honorable Dennis Ogakwu Amadi. Thank you. He is here. Your Excellency. Thank you. Thank you. Yes. Your Excellency, Igwe Dr. Obinagu, Okuzu Kobe, Ogakwu, Ogakwu, Oneje, Kongo Dianaka, Your Excellency, Kongo Asisa Fanabana, Koma, Kodesa Kwala your address. Igwe Obinagu, Igwe Okuzu Kobe, Igwe Okuzu. Onye na note ya na aga Your Excellency. Fantasia Monsieur. I am the address for the throne. Thank you, Excellency, for being here for us. So many people are here. Where many are going the housing, population development. He's here, Your Excellency. But before then, let me give to my sister the Ogakwu blessing. Akabataga ni wangu. Mama Aike. Omada. Omadigo.
gị nnọọ. Siemo, Semulumba, anyị na-asị unu nnọọ. Ndị Anambra na ebe a, anyị na-asị unu nnọọ. Ịma Ejika Chime, na afọ ụsa dị mma n'anya. Anyị na-ekelekwa nwanne anyị nwoke. Na ndị obodo Udi, ọ ndị obodo na-eche kịta. Ndị ọgọ, elibe agwụ agwụ, ndị ọkụzụ. Igwe ọbụrụba ọgada, Igwe prọfesọ, Anambra, echichi na-adị ha mma n'arụ. Igwe anyị na-ekene ndị niile n'ebe a. Anyị na-ekene nwanne anyị nwoke, ọ nọghị ya live. Biko anyị kerekwa ndị mmadụ okwu dị n'ọnụ ọ ga-eru nso ịbịka mmadụ onye sikwana ihe a na-eme enweghị isi ga-ebiri isi ka etiri ya ka o wuo isi anyị ekerekwa gị biko anyị na-ekene Chief Godfrey ene ihe melụ mma ịmara ụdị mmadụ ka ị bụ ụdịmara na ịnọ ihe mere mma one of Udi Ancient Kingdom nke Shinne anyị na-ekene gị Chief Iman Nebo is from Gregory University. Where the eba, where she gave the hand to them, push and I like a record notes account. I can go Chief Educative Ahmadik Hawan of Udi Ancient Kingdom. I like Kenegi, whatever you know, Panagu is very hand and as long as I get my ticket person. And I got you. Thank you very much, Prince. Kita, aina kaina batazia, kaya bosia. Wana iwake, akali cha program here. Speech from the throne by the chief host himself, Prince Victor Ogakwu. Yakaina nasa yakita. Nakadaba yoku. While we're waiting for him, permit me to welcome Chief Honorable Reverend Sinaji Odegane. He is here live. And members of the National Assembly. Nigeria. They are here. Honorable Chief Olen Nachi. You are welcome, sir. Honorable Dennis Agari Wamade. Nana Daudi and the Ziago. The House of Reps Abuja. Aina Sigi Dalusa. Roji Alate Mogo. Alate Ulumaka. Thank you, sir. The Deputy Chairman Udi is also here. So this is China Prince Victor Ogakwu, Kobiaya speech from the throne. Owa Elibabu, Aina Cherry, Chief Chikeze. Welcome, sir. Achu Dobiko Balmo, Prince Victor Ogakwu. Now just speech from the throne. You can now Obinagu Bandese. One get channel. A speech from the throne. You cannot go on. From MTN, hello. You can see the crown prince
himself is coming to give his speech. Are you aware no more? Yes, I see, you can see.